my brother, ọlụ come and marry ada akwụzi ụgwọ. Igbuzi n'onwe gị. Do you understand me? Igbuzi n'onwe gị, ọlụ come and marry ada akwụzi ụgwọ. Ịghọtago? Because update ya cast ya na. If all this app ị na-aba aja akwụ ụgwọ na ya, whether na ọkaadị enyi gị nwaanyị ma ọkaadị gị, ị na-risk yourself. A lot of our people nọ na wanted risk, but they don't know. Until mbọsị ị ga-enweta onwe gị n'elu European country maọbụ America maọbụ Australia ka ị ga-aghọta na ị nọ na wanted risk. Guys, ife ị na-eme na ị na-atụ come and marry romance, ife a cast ya na. Ọ bụrụ ọzọ ọrụ a bụ ife na-akwụ ụgwọ, but ọ bụrụ ife m ga-abịa ebe agwawa gị because adịmaghị encourage fraud. Do you understand what I'm saying? Ụmụazị gbachara ọsọ gbapụtara na HK jụọ fa the reason why ọgafa ji amatrate fa, ọ because n'ọrụ a cast ya na client adịghị kwụzi ụgwọ, and ife a ka ọ ga-abịa ịtụkata ọrụ afọ edezia frustrated chọba babalawo ị ga-agbakwuru ilu ebe a sef babalawo ewelekwu ịbụrụ mgbada babalawo. Some of them babalawo who we are sometimes esi etie gị up sef gị nwa abụzi na-akụta ị na-enye babalawo. Ịghọtago? O nwere ihe babalawo na-arụrụ gị, ife a bụ energy gị bụ ife na-akwụ gị ụgwọ, ọ bụrụ ife babalawo rụrụ gị. Ịghọta na ifuru this ya brain power iji emu anya abalị na fabricate ma asị na ị nwere passport. Do you understand me? Mgbada akwụghị first payment $500 or $1,000. No, gị ma na-etake care of your mother na ị chọrọ igotere something before gịnị ya na-aba igwe jefu mgbada gị. Do you understand what I'm saying? O sedere gị 1K ma 2,000, ife a niile akast ya na. Na before gịnị ya na-aba afụ na ihe eme travel na ị ga-akwụgoro $2,000 before country ga-ekwe gị, ife a niile akast go. Mgbada ada akwụzi ụgwọ because so many sites afọ ị na-aba atụ ọrụ na update their customers because of cyber extortion. Ị na-aghọta ife a na-agwa gị? So if that ya brain power iji agbagharị ife a niile na fabricate ma asị ị ga-atụ na ife a niile, nwanne m, put it in tech for you to have everlasting peace and everlasting joy. M na-agwa gị nke bụ eziokwu, ntụrụ gasị oge ebu m aka. Ịghọta ife a na-agwa gị? Ife anyị na-agbagharị onwezi ife dị na ya. Ịghọtago? Anọ ife a mere a lot of unu nwa ji amakwa ebe babalawo nọ, che na babalawo ya ekechiri gị kara ya ntị. Ụdị ife a adịrọ. Nwanne m, use your sense wisely.